Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Ụwa dị omimi. Ọchịchọ mmadụ dị n'iche n'iche ma dịkwa ọtụtụ. Ọchịchọ nwoke dị iche na nke nwaanyị. Ọ bụrụ ihe onye ukwu chọrọ ka onye nta chọrọ. Uwe ezu oke. Ụwa bụ onye nọdụ ebe ọ na-anọghị a na-agụ ya. Mana enwekwe n'ebe ụwa tọrọ ute. Onye nwere ụkwụ na ebe na ya fụ ha akpụ ụkwụ ọ ga-eyi. Mana onye nwere akpụ ụkwụ na ebe na ya fụrụ ụkwụ o ji eyi ya. Ụwa bụ dị nke onye. Ọchịchọ mmadụ anaghị ezu oke, mana oke ọchịchọ na-ebute mgbawa obi. Ọtụtụ ndị ji ụkwụ aga na ya Olisa ka onye ha ụgbọala, mana ndị nwere ụgbọala na-achọ ụgbọelu. Ụmụ agbọghọ ndị na-alụbeghị di na-ebe akwa di, mana ọtụtụ ụmụ nwaanyị ndị lụgoro alụ na-achịpụ na di. Ọtụtụ ndị nwere ụmụ, mana ha fụrọ nri ha ga-enye ha. Ebe ụfọdụ nwere nni bụ atụrụ ụtaba na be ha, mana ha fụrọ nwa ha ga-enye ya. Ọtụtụ mụrụ nwoke were na-achọ nwaanyị. Ebe ụfọdụ mụjuru nwaanyị, mana ha na-achọ nwoke. Ụwa anaghị ezu oke. Nke nwa bụ onye na-ekiri m n'ụbọchị taa. Ọ gịnị bụ mkpa gị? Kedu ihe bụ ọchịchọ obi gị? Kedu ihe ndị a iche nọ enwetacha ụwa ezuru gị oke? Achọrọ m ka ị mata na mgbe ị nwetachara ihe ndị a, ọzọ ka ga-agụkwa gị. Maka na mkpa mmadụ anaghị agwụ agwụ. Ụwa bụ uwe ezu oke. Ya bụ na ị ga-akaba arụ ka ị na-enwe obi aṅụrị. Maka na ichewe nọ mgbe ị nwetachara ihe niile ị na-achọ na ndụ a ka ị ga-enwe aṅụrị. Ị mara na obi aṅụrị ga-agbanahụ gị na ndụ a. Ụwa bụkwa na nke na-akpa onye ọyọba Chukwu. Mana ka ị na-ayọ Olisa, ị na-ekene ya na nke o megoro eme. Maka na asị na-eto dibịa na nke ọ gwọrọ, ọ gwọwa ọzọ tinye ya mgbọrọgwụ. Ndewo maka isonyere m n'ụbọchị taa. Ihe ọma mere gị mekwara nwanne gị. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Odoziakụ Emilia Onyinyechi Nwankwo. Kpọọ m Ada OLAEDO. Echefukwala isonyere anyị na Ugwumba Television site na TSTV Channel 280, n'aka Facebook anyị site na Ugwumba TV, maọbụ na aka YouTube anyị site na Ugwumba TV. Ị nwekwara ike izitere anyị ozi n'akara ekwentị na-egosi n'ihe onyonyo telivishọn gị. Matakwa na ihe ị na-ekiri taa bụ Akpa Uche. Ị nwekwara ike izitere anyị ozi maọbụ tụtara anyị alụ n'okwu ndị chọrọ ka anyị tinyegasị ọnụ na ya. Ngwa daalụ maka ikiri m n'ụbọchị taa. Gbadokwa anya.